nwoke na nwaanyị uwe shikwali nyazelu uwe shi nyazelu ibe na-esonye na bụrụ time bizi na-esonye na this program asị gị biko ka mara na ibe anyị na-eme ebe elu juru awọ ibe anyị na-eme n'ebe nwa bụ omenala ụdị anyị bụ Igbo si akpa ekpere anyị ma ọ bụrụ ọgbajuo dọlụ na ndị dị nne nwere njirimara aba ndị dị nne nwere ụkpụrụ ụwa na-agba ndị dị nne nwere usoro wasakpo okwu shiwe ndị dị nne nwere usoro wasakpele shiwe ya kpatara Chukwu ji na-eke mmadụ dị n'ụdị ke mmadụ n'obodo ke ndị dị nne na oyiyi iwe ya bụrụ m si ngị bụ nwa afọ bụ onye Igbo na-egenye ntị n'ibe nwa na-eme mana n'ibe anyị na-eme ebe nwa bụ omenala ụdị anyị Igbo si ekpere Chukwu anyị ụdị anyị Igbo si ekpere Chukwu okike abịa eme na nke m bụ nke m nke anyị bụ nke anyị ka anyị bụ Igbo ka anyị mara na nke anyị bụ Chukwu okike abịa eme na ọ nwere ka anyị si akpọ okwu ya ndị na Chukwu okike abịa eme na onwere usoro esekpelie mmadụ isi gị na ụdị ka ekpere Chukwu na ụdị ha ka ya edebe ọnụ nwa na-ayọ Chukwu na nkụziri gị isi ekpere Chukwu ete na abụrụ aka ọdịba ebe kacha ihe dị n'ụwa bụ ịmala onwe gị mara the right thing ị na-eme mara njirimara gị mara obodo gị mara ebe isi mara ebe obodo gị na-eli na obodo gị na-asọ nya bụ ihe enye gị ogologo ndụ nya bụ ihe enye gị mmepe ụzọ na ndụ gị nya bụ ihe enye gị mmepe ụzọ n'iru ọrụ gị ya bụrụ m pụtara n'iru akwa ọta anyị sị ka anyị tụọ nzu eke na chi eke wuruwo na egwu ekwu ụzọ egwu ekwu ọnụ ọ dị ka chi ewene chi jekọrọ ewe na mmadụ bụrụ chi ibe ya bụ ngị bụ onye Igbo nọ n'ebe na-ege ntị amasị gị dịka ọ bụ na Igbo na-amasị gị ikechi ekpere nwaanyị ikechi ngo nzu nwaanyị na-agọta anyị nwaanyị ịgbasakwa dị ozi ka mmụ Igbo ụmụnna anyị mara ihe ezu n'ụdị nwa ka anyị ga-akpọkuchi anyị mara ihe ezu n'ụdị nwa ka anyị ayọ ochi anyị abụ ngị bụ onye nọ nne si na chi ga-abụrụ ya si na chi gị bụ ibe atịtị si na-abanye ego civilized world n'ụwa bụ olu uwe oyibo anyị bụ Afrịka kwesịrị ịnachieta azụ na be anyị bụ Igbo kwesịrị ịnachieta azụ na nke anyị so that ibe anyị na-achọ ka ọ ga-elu anyị aka so that ka anyị niile anyị na-ejikọta aka ọnụ ma mara ihe ma mara ka anyị bụ Igbo ga-eji nwa ọnọdụ na-agbasa ụdị anyị na-emekwa na expect ka anyị jikọta nwe our own nation ọ dịkwa possible na nwere gbalị Chukwu ya le mana o siri ike sabo julu everywhere julu all corner all angle na ana Igbo today bụ bi na anyị mara onwe anyị bi na anyị believe ozi njirimara anyị bi na anyị believe ozi ọdịnala anyị ọ dịka na-ajụ some people na generation nke anyị na ka anyị pụtara si yes na ibe ndị nna nna anyị bụ ọdịnala dị nna anyị ga-apụta ịbụ na akwụkwọ nsọ ụdị a na-ejide na akwụkwọ nsọ dị akọdịkwa n'ọdịnala na ụdị ọdịnala si akọwa banyere usoro iwu Chukwu ụdị ahụ ka akwụkwọ nsọ si kọwakwu ya apụtaza na ndị ọcha slave gide anyị slave ndị nna nna anyị na mgbe gboo bukpuo ọgwụ anyị bukpuo alụsị anyị bukpuo ihe anyị ji na-ebulu apụtaza na wafilia na ya wu ụzọ wajizelu owu story owu short story waya compose jilie na-edisivu anyị bụ ụmụ Igbo ma ya dị ụdị anyị dị today ọ bụrụ si Igbo na-edisivu all Africans mana nke Igbo dị ka ọwa the world bi na Igbo na like ndị na-eteki advantage ọ bụ ndị na-aghọtara ọnụ mụ na ụmụ n'ohi ya anụma were ọhịa ka m fọsụọ gị ọ ka m gwa gị na ihe emewe gị mee nke mmụọ gị mewewe mana ihe nchọrọ ka ịmata bụ mara na azị mmadụ ịbụ na ọ nwere mmụọ gị pụta ụwa mara azị mmadụ ịbụ na ọ nwere chi na-edu gị Chukwu ka everybody na-ekpere anyị na-ekwenyere na ya mana a na-awụrụ Chukwu anya mmadụ ka Chukwu ya alụ ọrụ ụdị Chukwu ji mmadụ alụ ọrụ ụdị ka Chukwu jikwu mmụọ alụ ọrụ iwu na Baịbụl ahụ nne ozi nya tekele ova ibe niile na ọdịkwu na Baịbụl enweche ndị mmụọ ozi Chukwu ji arụsị ọrụ ndị mmụọ ozi ahụ anyị nwere nke anyị na-agụ anyị nwere nke anyị so ya bụ na mụ nọ today mana ayọ ngị bụ nwoke na ayọ ngị bụ nwaanyị asị gị jisi ike gba ọgụ ebe ọ bụ na ị nọ kwenye na omenala gị ịpụta na-ekpere isi gị
gwụọ ọgwụ jee n'ụlọ ekpere mee nke ị na-agwọ ọgwụ maọbụ ị na-ekpe ekpere ma ịmara oshi gị ịmara your background. O nwere ọkwa ebe iji azụ aga ị na-eme ọ na-atụ ịmara mmụọ. Even some tribe na o nwere some religion ị ga-aga today ekpesi ebe emechibe ene ga-eme agwa gị believe ihe na-agụ believe na ibelieve onwe gị ịmali yes na ụdị ka ọ si dị ịmali yes na ọ na-aga ọ si dị. Nya bụra mụ na today nwere ayọ ngị bụ nwoke na ayọ ngị bụ nwaanyị sị gị jisike ka ikwenye na nke gị na ndị ọcha emewa ihe wee Chineji na-ewe ibe dị iche na-apụta. Mgbe gboo wa mere anyị nya n'aka ike mee ndị nna nna anyị wa slavery ndị nna nna anyị n'aka ike wa pụtata n'azịa na abụ na-abanyego civilized world like ụdị a bụ n'ụwa bụ ụzọ na wa nwee jizieli awọ ma abatazịa mgbe anyị njọtụrụ anyị stories anyị na-amarọ ka ọ si na-aga anyị na-amarọ ka esi wee die anyị na-amarọ ka ọ si na-apụta wee jizili ma asa anyị isi las ọ dị m mwute n'obi because ama m na ụdị a nọ na ụdị iru anyị dị n'ụdị na ụdị a na-eke echiche anyị dị n'ụdị ụdị anyị ka rizin anyị dị n'ụdị mana mmadụ asọ ha na mmadụ nye arapụ echiche ya ma nye arapụ nke na-eme ka o mee nke mmadụ. Mana ihe nchọ ka ịmata bụ na o nwere ibe bụ na azị ibe na-esi ezie na ngị bụ onye nọ nne na-akwanyere ọrụ nna gị ugwu na nwa nke gị akwanyere ọrụ gị ugwu. Ngị bụ onye nọ nne na-akwanyere ọrụ ndị nna nna gị ugwu na nwa nke gị akwanyere ọrụ gị ugwu. Ya bụ na mụ nọ n'ebe nwa si ka ngwa ngị bụ onye na-ege m ntị nwoke nwaanyị bụ ụmụ Igbo na mosi n'ibe a na-emebe bụ ụmụnne m ka m na-emere na m na-emereli ụwa niile na ọ bụrụ m ya agwọtara ụwa ya eme ọ bụrụ m ya agwa ụwa niile ibe agụ eji na-ebulu. Mana ihe kacha ihe ndị mmadụ na-eme na live bụ jide ọvọ jidere nwoke ọvọ jidere nwaanyị ọvọ ma mara isi gị na onye na-achie na mbọsa aga n'ilu a na-awụrụ ya onye na-achie na mbọsa aga ibele na-emere ya ibe na-ebute ọda ya aga na-ebute bụ na anyị sagide anyị isi ahụ na ịsasị anyị isi anyị anyị barapụta mmụọ odu anyị pụta ụwa. Ọ bụrụ na mmụọ odu agbakọtara anyị azụ anyị filize na nse ka na problem akarịọ na nke eme nke na omewe nke mana ọ bụrụ like that ịmala isi gị. Nke izi bụ na problem ọ bụla adapụtara mmadụ na life bụ Chukwu mere dust to anybody ọ bụ na ọ dawasịrị ọ bụkwa nri progress like na grace Chukwu batara gị na ebe nọ bata gị n'iru ọlụ bata gị n'ebe ọbụla ọ ibe Chukwu ji nwe endorse gị deliver. So ọ pụtara na ị na-eme omenala ọ na ị na-eje ụka ọ na ị na-eme ihe ọzọ ị na-eme problem adaghị esi na ọ bụrụ ọzịa. O nwere problem dị anyị apụta ọ ya dịkwa anyị ma anakwa na prali fonu bụ fonu na fonu emekọta bụ dobele fuel fort aya savisi enye laptọpụ ọ na-abụ na anything ọbụla bụ ife alụ bụ ibe ọbụla dị nne bụ lezemụ teknọlọji apụtachala na anyị na-ezucha na enwecha egodu na siketi ike mekele oyibo bụkele ụzọ bụ ụmụ teknọlọji na anyị na-ezucha na all of them anyị na-develop fort. So fort anyị na-develop anyị na nke ka nke bụ mmadụ ezo dị aka mmadụ nọkwa na mmadụ nwere na-enwe problem nke ya. Mana ịmalichi gị na mbọsa ga na nwata problem ọbụla adabatara gị ịya kọnka na nwata problem ọbụla adabatara gị iji eme ihe eme ego nwee ụdị nwa dị anyị nọ na this life anyị nọ. O nwere mmalị mbọsị ọpụtara ụwa o nwere mmalị mbọsị amụlịa ụdị aka na nwere mmalị mbọsị ya na ozi ka eji na-apụtazịa ịmachazi ụwa ị na-amarụ mbọsị pụtara ị na-amarụ mbọsị ji ana egwu a na-atụrụ gị ka ị marị na o nwere mmụọ dị utere gị n'elu ụwa n'ibe mmadụ ibe gị kọlụ gị na histri mmadụ ibe gị dere n'akwụkwọ ka ihe belivuzi kpọza nke gị kpọza ọdịnala gasị kpọza njirimara gasị si na njirimara ga-abụrụ ọzịa. Ụmụnne m ụmụnna m onye kpọha na ọbịa mkpọkọrọ agbata obi nwe ha nye akpọ ntụ unu mara amalị na obodo dapụ ibe nwaanyị dị ebube nke obodo ahụ na ọha n'iyi. Anyị bụ Igbo bụ obodo dị ebube anyị bụ Igbo bụ obodo Chukwu goziri agozi anyị bụ Igbo bụ obodo a na nsọ anyị bụ Igbo bụ obodo Chukwu ji nye sampụl na mba Afrịka. Mana ndị ọcha mechara anyị na-elezi onwe anyị kọpọ na mgbọ na awụ anyị na-elezi onwe anyị kọpọ na mgbọ na atọrọ kwushi na-adịrị oke. Kedu ka eji apụta ụwa ịnọ na ya ịrapụ ibe pụtara ụwa na ya cheweze nke onye ọzọ na ndị ọcha batara nwetara anyị ive dị mma ive ọma na ịmụ ive dị iche iche dịcha mma mmụ ive chaịcha anyị ọ nwetara anyị ọ matara na anyị ka anyị ga-eji
marapụ ọdịnala anyị ọ matara anya ka anyị ga-eji ma kpọọ nke anyị asị ibe anyị ga-eme ụdị ya matara ibe dị mma jiri China za ọdịnala nke anyị bụ na ọdịkwa n'ụdị ya unu n'anya na ọ dịka na-asị ndị colonized anyị bụ ndị Europeans bụ ihe colonized anyị ma ndị Europeans ahụ ndị colonized anyị na ịbata na sọsa ndị Amerịka nwere Black America mba ndị white people ndị ọchọta nwechara black n'imebe sọsa ndị Europe a bibe bọdịkije na ihe nwetara black kedu ndị nna nna ma ndị Europe a kacha slave anyị anyị pụtara ụwa na-anụ ya nna anyị na-agwa anyị ndị nna anyị na-agwa anyị na mana ibe niile awa slave anyị wa mecha anyị wagbuo ibe niile anyị wa mekọrọ ajọ niile anyị wa mekọrọ anyị ka ha jiji ha ma nna azụ apụtara na emecha na anyị achọpụta ibe mere adịkwa ndị nna nna anyị agwa anyị na kwana ejeze nwere print ze Baịbụl zipụtela anyị zijiri esawa anyị isi na n'eli ọ dị ka nwụsọ ụmụnne m ndị be anyị ndị na-emewa bụrụ Baịbụl wabulie n'isi ọ na-ewute m ewute because number 1 bụ na Chukwu na-eme exist esi na Chukwu adịrọ bụ onye nzuzu esi na Chukwu na-alụrụ ọrụ bụ onye nzuzu adịrọ m against Bible adịrọ m against Christianity mana ya na-atakwu n'ụwata bụ na ọ bụrụ nke anyị na ibe a bụ ibe eji asa anyị isi ka ọ bụ ibe a bụ eji eli anyị ọrụ mana nke bụ ya nọ na-eme ya ị na-eme imekwa nne na-akpọjazọ nke gị si na nke ga bụrụ ọzọ ya because ị na-eme ya bụ onwe gị na-eme and na your next generation ị na-egbuji aka because nke nwa jizi aka gị na-eslevuzi ụmụ gị nke nwa jizi aka gị na-eslevuzi ụmụ gị bụ nke bụ onye nọ n'esi na omenala na-emerezi na Jizọs Kraịst bụ ekwuchi agụ na nya jere nya narị yes Jizọs Kraịst bụ ekwuchi agụ nya jere nya na mana ndị nna nna ndị hazi ndị ichie ndị ọzọ ka ọ bụ na Jizọs Kraịst abụrụ ndị ichie anyị onye si na Jizọs adịrọ aktiv bụ onye na-anụrụ aka ya na ọ mara ịnụrụ aka Jizọs jara ebelivu mana ya na-achọ ka ngwa gị bụ onye ọma na-ege ntị nke bụ nwoke nke bụ nwaanyị na-ege ntị bụ Jizọs bụ ndị ichie ndị ọzọ ka ọ bụ anyị nwere ndị ichie nke anyị nwere ndị nna nna nke anyị nwọntụ Michael Tansi bụ nke bụ onye Aguleri anyị bụ Reverend Father unu malụrụ Michael Tansi kpata mkpabe ọ bụrụ na Michael Tansi na-abụ onye ọcha ka ọ bụ nwa akpawuri ike ọ kparị ewu ya ndị ọcha ka ya eji na-recognize ya na omenala wa niile ọ bụla wa na-eme mkpanyeli ọ bụla dị awa na-ewe bụ Christianity dị atrap na wa eji na-etinye dị ya look at Michael Tansi na bụ masị gị na sọsa ịba Aguleri bụ ihe malịba anyị nwere sọsa ịba Aguleri bụ ihe malị meaning of it anyị bụ ndị ịba Aguleri bụ ya na-akwanyeli ya ugwu so gịnị ka m na-achọ ka nkọwala unu ya na-achọ ka nkọwala bụ na ndị dị nwere njirimara nkeve ụdị ahụ adịba anyị ahụ n'ebe Michael Tansi nọ today ma o melie nke ọ pụtara kpụrụ ụka mana ọ believe n'ọdịnala ya makwa na ndị isi ewe na-eme ezizi makwa na ndị bewa na ndị mmụọ na-arụ ọrụ o nwere ụkwụ dịka na-agwa some people ụdị arịa nọ today na be nna m bụ be nna m anyị nwere dibịa anyị nwere pastors ụdị ahụ na-anọ today pastọ ahụ n'igbe pastọ na-eme pastọ ọcha na-eligodi na dibịa na-eji na-alụrụ ya so na nke bụ onye dibịa amali na-eme dibịa ị nwere ike ifile n'edigo civilize n'iwu ụzọ n'ime nwoke ka ibile ka imepe temple ka ọ bụrụ chọọchị ka ime nke imewezie ya sị gị ijile kọtawaza nke ụmụnne gị kọtawaza nke ọ bụrụ nyanwa ọ bụrụ ya bụ omenala amịna ọ bụrụ ya bụ niile ọ bụrụ ya bụ n'ịmaliwe rine ihe bụ gị n'ịmaliwe gosi gị n'ịdị smart gosi n'ịmaliwe na-eme n'ịdị wise bụ ịmalị na nke gị bụ nke gị malị njirimara gị ahụ a na-akụziri gị na skuul na-akụziri gị n'ebe ọ bụla nne gị na-agwa gị nna gị na-agwa gị malị na omelibe dị ya nya bụ na mụ na-ayọ ngị bụ nwoke na-ayọ ngị bụ nwaanyị sị gị na-achiete ana m agwara gị by force mana mụ na-akọwalị gị ka ịghọta na ndị dị nne nwere njirimara nkebe ụdị ha dị ya nno today even na practice na my life bụ dị mmeji nwere mana ọ bụla mụ ya mbọ nọ nso ka m mee ihe ka ọ maghazi ka m na-akọwalị ya nke m mme ka ọ maha na m abụrọ m antichrist adụrọ m against Chukwu ndị na-ekpere Chukwu mana ya na-achọ ka ụwa mata bụ na o nwere njirimara gị na ilovunye so nye abụra mụpụta taa nwa sị ka ntụo nzu eke anyị bụ part of ụdị anyị bụ Igbo si ekpe ekpere ụdị anyị bụ Igbo si eme omenala anyị ụdị anyị bụ Igbo si akpọku Chukwu na-akpọku ndị mbụ na ndị egede na-akpọku ndị mmụọ na-akpọku ndị ichie aja na be anyị ọdịnaja na azụdoro ọkpa so gị bụ onye nọ na-ege ntị a sị gị ya malị gị mma gị na-ege ntị na-esonyekwenụ
amekwu na ibe na Chinedu Igbo Chinazụ Igbo aja na Igbo oke mmụọ Igbo ji bụrụ agbana mbọ Ututu nzu Aguleri amekwu ka gụnrụ Aguleri ndị ọbụla bụ onye Igbo na-amasị amekwu na nke gị adapụrụ nke gị emebiro mana esi na nke gị emebi onye anyị ejiri isi ebili ya because na anya na ntị a na-awụrọ na omenala dị ka anya na ntị ị na-eme omenala ibe dị ka ya n'anya ndị Igbo anya na ntị na anya nwa nwere ibe ya emie ka ba gị wana apụla na lege na-ajọ mpụ na pas anya tigbu kpatakpata bụ watiwelgetiozi aka n'obosi gịnị mere nke eme nke ma ngụ makwara amalị na ọ bụrụ na na-ekwu omenala na ọ bụrụ ha na omenala mmadụ na-eme omenala ọnọdụ kwado adịghị mpụtara ebe ya na mmadụ ajọ ma memewe dibịa ma memewe nke so many people na nsimụ na mmadụ na-achọ na mmadụ dibịa ka m mere na memewe nke a na-emere dibịa na ibe mpụtara ike bụ ozizi ọma ka mpụtara izi nne a na-emere dibịa mara ọmụ dibịa makwa ụmụ ọbụla ọmụ mmebe mana m na-emere dibịa na ozizi ọma ka na-eziki ya ka nkọwalị ụmụ Igbo ka nkọwalị ụmụnne m ka nkọwalị ndị nke m na nke anyị bụ nke anyị because ụdị anyị nọ na ndị ọcha ahụ nne nwetara anyị ibe anyị na practice na-aba anyị ndị ọcha mere anyị na-elobuzi nke anyị na-akpọzi aja na anyị asị na-akpọzi ọdịnala anyị asị na a na-enwewe na a na-erekọganazi nkebe onye ahụ emere na abụ na ịbata na alụ dị iche iche na-eme n'ala Igbo mmadụ enyere ọtọ okwu okwu enweli ya na ibe niile bụ na wagbolu uwe Igbo na-emebi nsọ na ibe a na unu na-asọ anyị pụtara ụwa na-agwa gị na ibe ndị na-eri ka ndị na-asọ ndị dị nwere nke na-asọ ndị dị nwere njirimara aba ibe a na-abụ na na-asọ ịpụtasị na idigbo civilize enough na iwuguze enough na ịmagoli ya well ka abazi ka ị na-emechozi a na unu na-emechozi filia na right gị mana ngị bụ ya na-eme ọ na-abụ nne andị ngị bụ onye na-eme ị na-eme ive ị na-awa awọ filia na inwetawa ego ọ na-iwu ụzọ n'ime na jilie na suffocate ndị ọzọ na intimidate ndị ọzọ ihe bụrụ ive mmadụ na-anụsoro Chukwu ọgụ mmadụ na-agbara olu Chukwu ọgụ Chukwu na-anụlọ gị ọgụ a sị na o mezi n'izu mere ọnwa ọlụ dị mma nwere ụgwọ ọdịlịa ọlụ dị njọ nwere ụgwọ ọdịlịa ya bụ ihe nwerebere ngwa mmụ Igbo ụmụnne m mana ngị bụ onye na-ege ntị ngị bụ onye Igbo kpọrọ onwe gị afọ Igbo onye aka gị ọtọ na-ekpere isi gị na-ayọ ochi gị imegide na mmadụ ịchọrọ nke mmadụ imebi na nke mmadụ n'aka nna ya si ngị jisi ka na-adịrị gị mma ka anyị too n'izu ọtụtụ ma arọchiewo egwepụ ụzọ egwepụ ọnụ adịkachiewo na chijeka ewo ma mmadụ bụrụ chi bie chụọ ka bịa mme mana mba eze ọgbara Ututu Aguleri okpughi alụsị ndị kwune m okpughi isi agụ nne nwaanyị okpughi kpughi okomele ọmụgbụ ngwa owe ọdụ bụ nzu gị n'akata anyị nwadịwe nwa mana akpọ eke chikeke batụolu m nzu ka o yoba tuo nzu ka wotuo nzu ka kwotuo nzu anyị na-anọ n'azụ n'ụbọchị ka ọ tụọla anyị nzu amekwu nyachita anyị nwadị eworuo bụla eke na egwuepụ ụzọ egwuepụ ọnụ ọ dịkachi ewene chijeka ewe na mmadụ abụrụ chi bie nya mara mụbụ ngwa owe ọdụ bụ nzu na-akata anyị nwadị ibe nwa na-ekpe ekpele ogologo ndụ na arụsi ike na ndụ nwoke na ndụ nwaanyị ndị ive ọma na-adị mma ndị kwenyere n'ọdịnala Igbo anyị ndị kwenyere na njirimara anyị na-asị na ndị dị ọna abụ nne na agamniru ga-abụ nkeve ive akpakụ na ive enwe ya bụ nkeve amekwu na ndị dị ọna abụ nne na mgbachi agbachiri oluwe na ntụchi atụchiri oluwe ngị bụ onye nọ n'igbu nwa afọ Igbo nwa na-akwanyere omenala gị ugwu na-akwanyere nsọ ana gị ugwu malị na njirimara gị dịwe amekwu na anya na ntị ụdị anya na ntị na mgbanara avụ ụdị avụ ka gị na ajọ ive jere na avụ onye ọbụla na-echere gị anya ọbụla chere gị ajọ ive ajọ ya ga-anị ya n'isi obi ọbụla chere gị ajọ ive ga-anị ya n'isi chụọ okike bịa mme okike kere ụwa bụ ya lụsị ndị kwune m aja na Aguleri agwana mba eze ọgbara Ututu nzu Aguleri aja na ezi agụrụ otu a na ezi agụrụ anọ ọkpata na mụrụ abụ a na-ekwu si onwe ya mara nya mali ya ibe na amara nya makwanya a na-ekwu si na nzu nwa nna agụọ ive nwanne na-ekpeta ya nwa mara m pụtara ụwa nna m gwa m ọdachi na ịbụ Igbo bụ njirimara nke anyị bụ nji na-akpọ okwu ndị mbụ na ndị egede ndị ichie na ndị mmụọba anyị gwa tụrụ nzu na ọjị ka anyị ji akpọkwuwe iznada n'izi nzu iji nzu ọ n'iji ọjị nzu nwa nji n'aka biwa na-signify bụ udo iwe nzu nwa nji n'aka biwa na-signify bụ udo abụ na nzu na-enweta udo nzu na-enweta ive ọma ụdị abụ ka ọ dịkwa ọjị bụ olulu nsọ anyị bụ Igbo ọ dị n'ebe niile ụdị a na-ebe Igbo ya emie na-asị na nke nụrụ na ntị bụ asị ma nke m hụrụ n'anya bụ eziokwu
ife edere anyị na histrị bụ ntụ ka ọ bụ, mana nke nna nna anyị gwara anyị bụ nya bụ eziokwu, bikos na ụdị omenala nọ today na-edere omenala ede n'akwụkwọ, na-edere omenala, na-edere histrị omenala. Ife ị niile ịma histrị bụ ịmara histrị obodo gị. Histrị obodo gị ahụ bụ ụdị obodo gị ji na-ebido, ụdị obodo gị na-adị. Ọ matara n'anya bụ omenala gị na omenala gị ahụ bụ na-abata na ụdị obodo ji na-ebido, na o nwere njirimara, o nwere ife anabunu na-asọ, o nwere ife na-adịrọ mma na anabunu ọdụkụ menye aja na-ejide gị. Nya bụ ọdịnala. Omenala anyị na-eme bụ ụdị anyị ji ewezi mmụọ dị ọnavụ ọnwa na-akwala anyị ụzọ, ọnwa na-ebula anyị anya. Nya bụ na mụ bụ ngwa ụwa ọdụ bụ nzu m n'aka taa nwa dị bụ nzu okpu ya lụsị ndukwu na mmụ okpuyo isi agụ, okpuyo nne nwaanyị okpuyo ama ayọ gna sigi disike gbọgwụ na-akpọ ndị mmiri m, na-akpọ eke mmiri m, na-akpọ mmụọ m aga ije, na-akpọ okike kele ụwa chukwu aka bịa mme onye ikpere niile na-egbulu nne ya. Amasịwana gị dịka ogbe ọgwụ ọdụnwa dị mụ bụ ngosi na ebu nzu n'aka today. Amarọ mụ ekpe, amarọ mụ agụ, mana mụ nwa believe na ngị bụ chukwu aka bịa mme mere ka anyị mara na ike dị n'okwu ọnụ, and na onye ọbụla pụtara ụwa nwere mmụọ nke bịapụta ụwa. Mmụọ dị anyị pụta ụwa anyị bụ nke izi bụ chukwu okike mmadụ. Ikechara anyị anyị chukwu oke, ikechara anyị anyị mmụọ anyị, mmụọ eji na-edu anyị, mmụọ eji na-ekwuchila anyị ọnụ gị na-aba n'aka anyị. Nya bụ na mụ na-ayọ ngị bụ chi mụ, na-ayọ chidumaga, na-ayọ mmụọ dumaga sunu Chineke gba ọnọgụ kunuba n'onu mụ na eke, n'onu mụ na oyo, n'onu mụ na agwọ, n'onu mụ na ngwọ. Mgbe na-ekpekwa ekpere n'isi mmụ Igbo, ndị ọma na-adị mma, ndị kwere na omenala, ndị kwere na njirimara Igbo, na-asụ na ụdị ahụ n'iru anyị dị n'iche n'iche, ụdị ahụ n'ike ọma anyị dị n'iche n'iche, ụdị ahụ ka mkpa anyị dị n'iche n'iche, ụdị ahụ ka nweta anyị dị n'iche n'iche. Mgbe ejide nzu nwa n'aka today na-ekpe ekpere si iwe ọbụla ya na-ayọ ochie ka chi emelie nya, ife ọbụla ya na-ayọ ochie ka chi enu ya, ife ọbụla ya na-ayọ ochie chi emelie nya, ife ọbụla nwoke na-ayọ ochie nya gazielie, ife ọbụla nwaanyị na-ayọ ochie nya gazielie, ntụchi atụchi n'elie, mgbachi agbachi n'elie. Mana ya sịkwara na onye dị ọ na-abụ nwa afọ mara omenala ya na-akwụwa aka ọtọ ma na-ekpe si na nya bụ ife na ife ya ejiri na-agali ya chuoka bịa ma aja n'Igbo ka ihe na-egbu ajọ mmụ gbugha onye dị ọ na-abụ nne, ka ihe na-egbugha na ajọ mmadụ gbugha na onye dị ọ na-abụ nne. Na mụ na-ekwu si na ile ọma ka eji na-aga n'egwu, ile ọma na-eji na-aga n'egwu. Omenala na-abụ Igbo anyị bụ Igbo na-emebi ile ọma. Ọtụtụ ndị mmadụ na-eji omenala na-eme mpụ dị n'iche n'iche, ọtụtụ ndị mmadụ na-eji omenala na-eme alụ dị n'iche n'iche, a na-eme ntụ na na-eme n'ụdị omenala kpatalịa ndị ụka ji na-enwe ma ndị onye na-enwe nwezie believe na ya bụ na na-eme omenala bụ ajọ ya ka ọ bụ, na ọ bụ na na-eme omenala bụ mmụọ ọjọọ na-ewe, na ọ bụ na na-eme omenala na-ekpere olu Chukwu na-achị ọzọkọ na-ewe. Mana mụ na-achọ ka ngwa gị na ịmara ibe ị na-eme mara omenala gị kwụọ aka gị ọtọ. Enwere ebe ya na nweta ezi ndụ karịa data omenala ahụ, bikọta anya bụ ebe a mụrụ gị nye na anya bụ njirimara nke gị. Nwe na-ekwu si na adịrị gị bụ nwoke na-eme ya mma, na adịrị gị bụ nwaanyị ahụ na-eme ya mma. Ekpere nwanne na-ekpe today, mmadụ na-ekpetara ọrụ mmadụ ọnụ ya, mmadụ na-ayọtara ọrụ mmadụ ọnụ ya na be Chukwu. Na gị bụ mmadụ ịpụtara ụwa, mali mmụọ odu gị pụta ụwa, mali mmụọ gị na mbọsa aga, ikpo chi gị chika aza gị, ịkwasị chi gakwa chika n'ọnụ akwa gị. Mana kedu ibe ka ihe eji na ama mmụọ odu gị pụta ụwa? Nwaanyị du gị pụta ụwa ahụ na-ebu ị mara na gị na chi gị na mbụ, na chi gị bụ ife ọbụla ị na-eme bụ chi gị first. Ịkwali inye chi gị chi gị na-eli, nye mmụọ, nye ndị mmụọ ndị bunu, nye ndị ichie ndị bunu ibe ha na-eli. Ị mali yes ibe ndị ọzọ niile kpara aka Chukwu ọdị na sị gị na-eji na-achụ aja ka ọgụ bụrụ ọgụ ndị mmụọ. Na ọgụ anyị na-anụ abụrụ ọgụ anụ arụ n'ọbara, na ọgụ ime mmụọ ka anyị na-anụ. Mana ya bụ na-apụtara ụwa mere mmụọ obi pụtara. Ya bụ na mụ ji nzu n'akata nwa dị okpu ya alụsị ndị na-emu ma sị gị dịka ogbe ọgụ. Ekpere nwa a anụ m enweta na anụ masị mara ize ekpere nwa ata mana sị gị dịka kachacha n'isi mụ na onwe m na ekpere nke m ka m na-ekpe ife nke bụ onye Igbo na-esonye na-ege m ntị. Sọsọ ibe mmalị ekpere nwa ya eme n'ebe n'ọbụ na ya eme gị ịmali nke gị mali ebe isi, and the boss ịmali ebe isi practice where your own ụzọ ga-adawalị gị. Nwa na ọ na-ekpe ekpere ogologo ndị na-arụsi ike n'ihe ọbụla na-eme chita anyị nwa dị ya eweruo bụrụ Mọnde nyaba eke Igbo nyaba eke Igbo anya na ka ebe Igbo na-azụ n'izu na aba anyị nwe ndị na-azụ eke, nwe ndị na-azụ oyo, nwe ndị na-azụ agwa, nwe ndị na-azụ nkwọ. Anyị bagụla eri bụ eke ka anyị na-azụ. Nya bụ na mụ na today mana asị ka ọ dịrị m mma na eke, dịrị mma na oyo, dịrị mma na agwa, dịrị mma na nkwọ. Anyị ọbụla hụrụ m weta ajọ ibe, ajọ ya anyị mekwa n'onye bụ. Anyị ọbụla hụrụ m weta ajọ ogwu anyị mekwa n'onye bụ. Na mụ na-ekwusị n'ụdị anọ na-abụ nke m ka m na-achọ, ama chọrọ nke mmadụ. Mana eze rapụtakwala nchọ nke ma chọwa nke m, maọbụ chọwa nke onye ive dị mma, onye Nwachukwu si nwa nke Nwachukwu. Ama ekwu ka aja na jidere nwa onye bụ okpu ga-alụsị ndị ikwu na-emu. Chụọ okike bịa ma onye ikpere niile na-egburu onye ya. Nke kechara ụwa mee ụwa kwụrụ ji njem. O nwere ebe itinyere pilo, o nwere ebe itinyere iwe ọbụla. Imegbo ka anyị mara na ngị bụ Chukwu na anyị n'ime n'ụdị ọbụla. Imegbo ka anyị mara na ngị bụ Chukwu nwere mmụọ iji edu anyị, na o nwere mmụọ inyechara anyị na-aga ndị anyị bụrụ our angel, ndị Igbo kpọrọ ya mmụọ, ndị Igbo kpọrọ ya angel, anyị Igbo kpọrọ ya mmụọ ozi.
nya bụ na mụ ji nzu nwa ga na-akpọ mmụọ nke na-edu m bụ isi oke mụ si ya dịka ụgbọ ọgụ kọbanyere m aka na-akpọkpu ya alụsị ndị gwere m bụ arọ ndị nne m si ya dịka ụgbọ ọgụ kọbanyere m aka amarọ m ekpe amarọ m agụ amarọ m ekeshi mana mụ na-ayọ gosi dịka ụgbọ ọgụ mmalị ikpe ka ole nwere ekpe ekpere nwa dị eta nwa dị ebe awọ si na-adịrọ mma na-adịrọ onye ọbụla na-ege ntị mma na adịrọ onye ọbụla na-akwụnye aka ọtọ mma na adịrọ onye ọbụla bụ onye Igbo mma ọ ya adịrị mma Igbo mma ọ nọ n'ụlọ ọ nọ n'ezi nwoke na nwaanyị ife ọbụla onye na-eme na-asị na ife onye na-alụ ka Chukwu ya egozie ife onye ya alụ ka Chukwu ya nweta ife ya eli andị na ngozi kacha ngozi bụ ngozi Chukwu nyere mmadụ ọmụmụ kacha ọmụmụ bụ ọmụmụ Chukwu nyere mmadụ nwa na-ayọ ngị bụ Chukwu okike abịa mme na-ayọ onye ikpere onye na-egbulu site na nzu okpu ya alụsị ndị kwere nwa ji nakọta nwa dịbe nwa si ka ife dị mma dịle ndị dị mma ife dị njọ dịle ndị dị njọ si ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma bụ onye ife na-adị mma ibe anyị ọ bụ anyị ndụ ise Chukwu okike abịa mme ka ekele ụwa onye ikpere onye na-egbulu ụnụ ya mmanya ọkụ ka m ji ve nwa mmanya ike nwa vie mmanya ọkụ nji ebi onye sinarị bụ mmanya ike ama ekwu si na ife ike ejemara na ndụ anyị bụ Igbo ama ekwu si na ajọ ife emerọ na ndụ anyị bụ Igbo mana ya nọkwa nne na plan ajọ ife na ndụ nwarị bie na plan ụdị ezi eme na-agbachi mmadụ na plan ụdị ezi eme na-egbupụ ndụ mmadụ ma nke na-enyere ndụ ma nke na-ekere ndụ na-achụkwu keche isikibe mebie ama eji mmanya ike nwa na-atụgbu onye dị ọna na-atụgbu ajọ mmụọ dị ọna sị ka amụma ajọ mmụọ ka ihe na-egbu ajọ mmụọ gbughe na ya dị ọna abụnne na asị na iwe na ọchịchị enwere mmekọ anyị bụ omenala bụ ive ka anyị bụ ndị anyị bụ ụmụ Igbo bụ ive ife na-azụzụ nzọ bụ ịpụta zawu mmụọ ọjọọ ba gị n'ime ijegide jegide jeteze iwe mmụọ ba gị n'imezi ebuli atagiza na omenala na-asọpụrụ eze omenala bụ ile ọma omenala dịka nnụnụ onye bụla na-eme omenala dịka nnụnụ na-analụ na n'elu osi bikos na onye ahụ nne na-akwụwa aka ọtọ mgbe n'ime omenala na-etinye aka n'ihe ọjọọ mewe ihe akaja dị iche iche mara ma na iburu ọzọ omenala na ibugolu wish ihe aka na-akpọ ndị Igbo na-akpọ wish ọtọ na witchcraft adịrọ na part of omenala anyị nya bụla mụ ji mmanya ọkụ nwa today nwere na-egosi na onye ọbụla dị ọna abụ na practice evil na practice ajọ ive n'isi mmụ Igbo n'isikwu na ibie ma n'isi ndị ọma ndị akwụwa aka ọtọ ama ekwu na ndị dị ọna abụ n'ibu na practice ajọ ive n'isi ndị ezigbo mmadụ n'isi ndị mmụ Igbo na-akwanyere omenala anyị ugo na-abọ mpụ na omenala anyị ji adị ngị bụ onye nọ nne na-abụ onye aja na omenala anyị nwere na-eji na-etise nzirimara anyị jiri alụ dị iche iche na-emebibe anyị ama ekwu na ngị bụ onye dị ọna une na onye adịrọla gị na mma na mụ na-eji mmanya nwa na-akpọ okwu okeke na-akpọ okwu ọka awọ na-akpọ okwu ọkọ nkwọ na-akpọ okwu nwoyo sinike gbaa n'ọgụ igbo bụ n'ụlọ kunu ba n'onu anyị n'ụlọ anyị n'ụtụtụ n'ụlọ anyị na-eyi n'ụlọ anyị na mgbede ibe anyị ka adịkwa nene aja na South Africa mgbadọkọrọ ọkpọdọ ka na-eme mmanya nụ ka atụka nọ na mmanya dịka mgbe ọ nọ na ezi agụrụ na-agụrụ ụmụnne m n'ime Chukwu okike emechiwe ekpere taa anyị ekpere emechiri today agwa m nso na ihe anyị na-emebe n'elu jiri awọ omenala ọmara ka eji eme egenu ka eji eme bụ ụdị nwa m kpere na a na-amachara amacha n'ebe mụ na mmadụ ebele ka m kwudebere ive mana the most important thing ịdị n'omenala bụ kwụwa aka gị ọtọ imegide na mmadụ ichere mmadụ iwe ọjọọ mmadụ abụrụ Chukwu ihe ọ bụla ị na-eme mmadụ n'ụwa this life anọ today ọ n'ifili ka mmadụ nwee power ọ n'ifili ka mmadụ dị strong mara amalị n'ụwa bụ uwe ebe ka everybody niile na-aga ọ nwere ya bịala ụwa ha ga-epu elo ọ nwere ya bịala ụwa ha ga-epu elo na everybody ga-ana everybody ga-ana n'elu ụwa mara amala mbọsị imebiri nke mmadụ mbọsị aka imebiri nke gị mbọsị gburu mmadụ mbọsị aka igburu onwe gị mbọsị ị na-apụla ndị mmadụ iwe ọjọọ mbọsị aka iwe ọjọọ nke gị na-akụrụ gị akpa abata ya bụ nke nọ nne si n'ịmachara iwe niile n'ịmara ihe eme emepụ ndị mmadụ na ihe agba ihe eji ebe gbagbu mmadụ ihe eji nsị tụgbu mmadụ ihe eji poizin nyegbu mmadụ ihe eji nke eme nke mmadụ Chukwu kere ọ bụrụ na ọ nwere onye abụ mere gị ife ile na nwere mmadụ mere gị na life kpọọ the person igwe nekwe ebe o mere gị ọ bụ na the person si na ọnwere eme jos kpeli ekpere ọnụ achukwu ajọj vazia n'onwe ịta na-abụ ihe megide mmadụ Chukwu kere eke na ọ bụrụ nke kere onye bụ ịta na-abụ ihe megide mmadụ Chukwu na-epụta n'elu obodo onye mepụta gị esi eke na-abụli ya ndụ ya maka gịnị na ịmara iji eme maka gịnị na iji pawa maka gịnị na ngị bụ na nkike inwe abụrụ kingdom o nwere onye bụ island na this life na ọmanụ ga-ana o nwere pụtara ụwa jara ana adịnana wu 6 feet ya ka everybody na-aga ị na-eme mmadụ ụgwọ ọlụ onye mmeyọ bụ ọnwụ ụgwọ ọlụ onye ọma bụ ọnwụ mana ihe mataziri nne bụ
bọmpụ ka ịfụ na ife ọbụla ị na-eme na life ị na-eme ibe si ezie because na ife ọbụla mkpụrụ ọbụla ịkụrụ today ịwọzịa tata iweli echi niile ịwọzịa na ọkọlọbịa iwelịa na nka and ịwọzịa na ọnwụ mmụga echelie nya bụ ngị bụ onye nọ na-ege ntị ngị bụ onye nọ n'okporo onwe gị nwa afọ na-eme omenala mara na omenala bụ omenala na-akwara anyị bụ iji nere ọkụ mmadụ ibe gị anya ukwu imegide na mmadụ ibe gị ịgba na amasị gbagide onye ọzọ iji na nke gị mebie nke onye ọzọ ụwa aka gị ọtọ ị na-emere osi nsị mee na ife ọbụla ife ndị ọzọ niile bụ n'aka Chukwu ka ọ dịzi rapụrụ ya Chukwu mebe ma nwere just nọdụrụ onwe gị ọ bụrụ na ejizi ọ bụrụ na ntaji anya adịrọ ọ bụrụ na ile anya adịrọ odosi nsị dị mana ịmara onwe gị mali ruchi na-agba mali kesi aga men ụdị abụ na ịnọ ịdị ka echi na echi na-agụrụ agụ ha ya bụ onye nke onye avụ gị ife ọ na-aplan ọ na-ayasa bikos ịmalị ụkpụrụ ụkwụ gị ịmalị kesi aga nwere na-ekwusi nkebe ya nọ na-egere m ntị sonye na program nwa today nụrụ program nwa today wụlụ live video nwa today amasị m gị biko gbasa anya shie anya ka ụmụnna anyị ndị ọzọ ndị nọ na mba dị iche iche mali yes na omenala anyị bụ Igbo bụ ụdị nwa ka eji eme na omenala na-akụziri anya dere ya n'akwụkwọ mana ihe kacha ya bụ mali the right thing ị na-eme banyere ndụ gị banyere ọdịnala gị ebe anyị ọ bụ na ndụ ise